ọzọ anyị ekene gị ka ime anyị ma na ịmaghị na kwa afọ ka a na-eme ụdị ihe dị otu a, mana ndị na-amaghị ga-achọ ka amata ihe a na-eme tata na Ugbawka. Gịnị ka a nọ na ya tata na Ugbawka? Ya dịkwa gị na mma, dịkwala Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu. Tata bụ ajụ Ugbawka. Ịbịa na ihe gbasara ajụ, ọ maka anyị ka ọrụ ubi idozi njọkụ ji bụ ike okike nyere anyị na-eme ka ihe ọbụla anyị tinyelu wee bawanye ụba. In other word, for agriculture strictly, mmụọ na-enye aka itinye ji n'ala, o mee ịba ụba, nweta ihe irilu, nweta ihe ị ga-eji wee gboo mkpa. Ihe ọbụla dị ọka, ihe ọbụla itinyelu n'ala ọba ọbata ka anyị ji asọpụrụ ya wee wekwele ya wee na-eme ihe egwuregwu in the sense na enwere egwuregwu anyị na-egwugezi. Unu ga-afụkwa n'anya na oge anyị lụrụ anyị kpọrọ ya ịgba mgba ajụ ahụ nwere usoro na-abụ. Ofu bụ igwe egwu mmadụ na ibe ya, nke ọzọ bụ anya eji afụ ihe mmụọ na-akụwa gbasara ya bụ arọ ndị ga-aka wee mee wee karịa ibe ha. Ọ na-ezikọ na patan eji wee gbaa mgba na ihe na-eme n'iru ebe ahụ a na-agba mgba na ọ na-abụghọ nke mmadụ melụ. So ọtụtụ oge enwe ike ịkpụ ya an omen ga-ezikọ ka amalụ na arọ nke a na ede ga-aka welu mee dịka o si emebu na arọ ndị ọzọ. Oge ụfọdụ ama a na-agba ọ dịka oji ya bụ mgba dịka a na-asị gị na mmụọ ji aka ya welu na-agbalụ mmadụ afa n'ihe niile nke ubi akọrọ ka ọ ya esi welu dị udo dịkwala uru. Nke ọ dị iche na emume iri ji? Ọ dị iche na emume iri ji. Iri ji na onwe ya bụ na-agachigo ya bụ ọrụ ubi. Mmụọ bụ ihe na-echekwa ala wee nyego anyị ngozi nke dị ya n'aka. Onye ọbụla wee natazie wee nwebezie ọṅụ maka na ọ na-iri ji ahụ ka eji ama onye bụ onye kachasị wee kọta mba ji bụ nke anyị na-akpọ eze ji. Oge ahụ a na-erizi ji ka onye kọtara eze ji na-ebuli ya ebinye ụdọgụ na ọba efi. Ọ na-abụrụ emeche udo mmemme a ọ bụrụ one step mmadụ ji abụ ọzọ maka na enwere ọzọ ji. Udo dịkwala uru. Ọzọ anyị ghọtara na enwekwala emume ndị bụ anyị ghọtara na tata bụ nkwọ ajụ ọkụ ya tata bụ eke ajụ. Tata bụ eke ajụ. Anyị ghọtakwa na amalitere ya bụ emume na afọ mbụ na ajụ bụ nwanne ụnyaahụ. Kedu ihe ndị emegasịrị nwanne ụnyaahụ na ụnyaahụ mụtakwanụ tata? Ya dịkwala unu na mma. Nwanne nya bụ afọ ebe Friday 23 May 2025. Mbọsị ahụ bụ mbọsị pụrụ iche ndị nze na ọzọ maka na enwere ebe anyị na-agba mgba ajụ bụ ndị ọzọ n'ime ọhịa dịka omenala anyị si welu dị. Ebe nke ahụ precisely bụ n'isi elu Ugbawka. A ga-aga ebe ahụ ka a ga-aga waa ọjị, tụọ mmanya, kpọkwuo ndị ichie bụ ndị bụ anyị ụzọ n'eziokwu na ndụ. Mbọsị afọ ahụ ka anyị na-apụtazi ahịa ibe wee kọrọ ọra na eze na ajụ elugokwe maka na afọrọ ana ndị nze na ọzọ ka apụtara ahịa ama na nsọ gbasalụ ajụ ebidogo maka na a na-eri ajụ ada aga ugbo maka ọtụtụ oge onye gara ugbo na nwụọ a na-agabulu ozu na ọ bụghị mmadụ gburu ha. Ọ ihe a bụ pronounced tradition dịbụ from ancient to this date. Ọ ka na-emeluo taa. Enweghị onye na-aga ụka na Ugbawka na-aga agwụ dịka isi ga-ịga ugbo na nkwọ ajụ na eke ajụ mostly, mana emebezie orie mbụ na ajụ bụzi a kind of na ugene ji akpachago welu na ugene ji bụ datụ mmụọ anwa bụ mmụọ anwa bụ ihe na-eme ka ji wee lute bụ ya bụ onye bụ njọkụ ji na ọba kpọọ ya njọkụ edemoga enyilo na ana mana iwe adịghị ya n'obi. Ya bụ na mmadụ. Yes. Maka from Igbo cosmology in general, ihe a bụ emume jikọrọ Igbo niile menụ na njọkụ ji bụ ede wee luo ebe ebiluo ebe. Daalụrị nne ọzọ. Ke ihe o ji wee bụrụ na ọ bụ ndị nze na ndị ọzọ na Jikọbịa. Ya dịkwa gị na mma, dịkwala Igbo ọma na-ege anyị ntị n'onu.
maka na eziokwu na mbosi bulugboo ndị ọzọ bụ ndị eziokwu, ndị ọzọ bụ ndị na-achịkọta omenala na ọdịnala n'ebe ọbụla ọ sụtara isi tutu anyị wee nwezie mpaghara dị iche akpọrọ igwe na igweship. mana ebe nwaonye Igbo gadebelu bụ na nze na ọzọ bụ the true custodian of culture. anọ ha ka ọ ka dịkwa n'aka wee luo taa melu na igwe ọbụla bụ onye nze na ọzọ ga-ekpude ya okpu wee gwọọ ọrụ ya nso obodo. na ọ bụrụ na-enwe ka obodo si welu deba na enwere ihe na-agbachi igwe anya maka na igwe si from warrant chief wee bata onto this day. traditionally ọ bịara abịa na ya n'Igbo. so ebe ọ na-aga ajụta ese ihe ọ ga-eme ka bụ nso obodo bụ n'aka ndị nze na ọzọ n'obodo niile gbaa gburugburu n'ala Igbo. ọ ya melụ ọ ka jebụkwalụ ndị nze na ọzọ ka ga-agwụkwalụ gị nsọ dị n'obodo na nsọ ji na ihe o riri wee nakpuo udo dịkwala uru. ọ dị mma m chọrọ ịjụ gị ọ bụ ihe niile ị gụọrọ anyị ọ bụ na emeri ya ka ihe na ya na-abụso agwọ m ya na ya yi bụ na ịkonye ji na ana onye kọlụ emeneke anyị na-akpọ potatoes akalụ gị mma maka na ya bụ mpataka mbụ emeneke ị ga-afụnụ na ọgbaka okpolokpo ọ da agafe ihe ruo taa. mana ji enwere ka ji ga-esi wee daa ofu onye ama ebunwe ofu mba ji ana ọ bụrụ na ọ daa a ga-afụ ụdịdị mkpa onye ama bụ ibunye ofu ihe fụ na ọtụtụ mmadụ na ọ ga-enye ọtụtụ mmadụ nri mana ọ bụrụ na emeghị ya ọ bụrụ na ọ na-egbu mmadụ kama na ọ na-eme na nri a na-akọ na ana ada emete ya bụ na ọ ga-ebute ụwụ ihe ọ ga-eweta ụwụ nke ya bụ ụkọ nri. yes ọ dị mma ọ bụ sọsọ Ugbawka bụ ndị na-eme ajụ onwe ndị ọzọ nọ na ihe dịka nkanụ ndị ọzọ ịma na-eme ihe dịka ajụ a ya dịlụ gị na mma ezi nwanne mmadụ. akpụ ugo ka mepụrụ nke ha ihu ọkpala ka mepụkwalụ nke ha. akpụ ugo dị na nkanụ west ihu ọkpala dị na nkanụ east. anyị nwe mmeche nkịta amaghị nze eme nara na-eme ya observe Nkelefi na-eme ya observe Nume na-eme ya observe to name but few. Agbani na-emekwa ya observe to name but few. so nkanụ niile ka m kachi wee madebe bụ ofe afọ anwa anyị na-akpa ya ka a na-akpa ya ajụ mana ịbazie na mpaghara ebe ndị ọzọ afọ ya agbanwere mana ofu ihe gbasara ndọkwu ji anwa ka a na-eme n'ebe ọbụla Igbo sụtụrụ ọnụ. ọ dị mma ọ bụrụ na mmadụ ka esi wee kọwara anyị mgbe ndị Ugbawka ji eri ji. anyị na-eri ji n'ọnwa anyị nwa na-akpọ ọnwa Oshido maka na ọ bụrụ na ị na-aga by the moon oge ụfọdụ ọ na-abata na early September oge ụfọdụ ọ banye na middle of ihe akpọrọ August dịka na isoli ya n'ọnụ bekee dịka nwa onye ọcha. ihe anyị kpọrọ ọnwa anwa bụ ọnwa Oshido. ọ dị mma ọ bụ ji ndị Ugbawka kọtara ka ha na-eji eri ji ka ọ bụ nke egotara n'ahịa. ya dịkwalụ gị na mma. onye na-aga egolu ji n'ahịa aziko na ọ mara ihe ọ na-eme. ọ ji anwa imelu mme ya mmụọ wee budolu gị ụzọ. ọ ya nwebụ nke ihe eweta wee bịa waa iji agọ ji na ọ bụzikwe na ọ dụbeghị ụbala na ọ na ji ga-akabeghị nke iji ewere ụzọ ọra mmadụ nke ị gotere n'ahịa na ọla onwe ya iche ị ga-eji wee tinyekwuo n'ihe ị na-eme mana nke iji agodo a na iji eri ji a ga-eji wee gọ nsọ ana bụ nke ahụ ịkọtalụ na onwe gị. ọ bụ sọsọ ji ka eji wee mara Ugbawka? ọ bụ ọkwa so ji ka eji mara Ugbawka. ofe akwụkwọ ndị ọzọ eji mara Ugbawka dị oke mkpa bụ mmanụ, ihe gbasara akụ. ihe ọzọkwa bụ rice bụ nke bụ osikapa. anyị na-akọtakwa akpụ ọfụma, na-akọtakwa ọka n'ebe ọ dị ụbala, na-akọtakwa ede n'ebe ọ dị ụbala. mana ihe ahụ niile isi sekpu ntị bụ nke anyị na-agodo bụ nke anyị ji apụta bụ eze nni bụ ya bụ ji. maka na ịgodoghị n'ihe dị na ji efuzie na ihe ndị ọzọ niile ị kọrọ ga-ebido wee nọrọ ọfụma n'ala. ọzọ emume a bụ emume ajụ ọ bụ so naanị ndị omenala na ọdịnala ka ọ bụ ma ndị ụka na ndị okpukperechi ndị ọzọ na-emerụbi ya? ya dịkwa gị na mma. n'eziokwu nke mmadụ ji adị ndụ ịma na ụka
nwelu ndị ụka gwalụ ha esozi ikwene n'ihe ụmụnna na-eme na ọ bụ agbata obi ha dịka vileji na-eme ha nwa na-eme nke ha, mana ndị be anyị ebe a na ọgụgụ isi ha na nchọpụta ha aka na m eji ha ewelu na-ama atụ na ọtụtụ n'ime ha na imirikiti ada enupụ isi, maka ọtụtụ ndị nupụrụ isi n'ụka wee gaa ihe a na-eme ihe gbasara ajụ ozu ka ebunetelu ha, o wee bụrụ ihe eji welu gbaa ama welu nye ndị ọzọ ka na-aga ụdị ihe ahụ. Ọ na-alụ oge ama ha eso anya eme ya, ha eso ha anya eme ya, ha na-akwanyere onwe ha ugwu nọrụ n'ime ụlọ maka ha ma ihe o riri wee nagbuo. ọzọ ọ m chọrọ ịjụ mmadụ isi ụmụnne ya ọ bụ njọ? Ọ bụrụ njọ, ọ maka na-eje ụka ma na o jere ụka. ụmụnna bụ ya gbagburu ebe esi malụ ga ebe isi pụta. Ihe niile ọ bụ na ịma alụba akụrụngwa iji were bịa ụwa o si n'aka ụmụnna, kama na ọ bụ na-ebupụ gị uche na agbụrụ gị ka ị ghara ịmatazi onwe gị dịka ọtụtụ ihe anyị kpọrọ religion merụ nwa onye Igbo mekwe ndị Afrịka. Ọ ya nwere ebute ya. Ụmụnna bụ isi n'ihe niile. Ndị ụka ọ ya ekelu gị ana ahụ ị na-eri iji wee zaba onye obodo ahụ bụ n'aka ụmụnna ka o ji gbaa n'aka nna gị. Ọ dị m ọzọ ka anyị na-apịachi ugbu a amagide iwere ọkwa dị iche iche eji mara gị, afa dị iche iche ka eji mara gị. Ọ bụwa bụ Ozochimereze Chiayaweze na Ugbawka, ịbụkwa oke dibịa wee bụzikwara echibe eziokwu eze nke mbụ na mbụ na ana Igbo. Mana anyị mana iwe ọkwa ọzọ ijigasị maka ndị ọ ga-abụ izizi ha ga-anụ onu gị ma ọ bụ fụ gị, kedu ọkwa ijigasị na Ugbawka dịka oke dibịa? Ekenelu m unu. Abịa na ihe gbasara ọhanze, ọhanze bụ ọhanze ndị dibịa nwoke na nwaanyị, bụ ebe anyị na-akụzili onwe anyị ọtụtụ ihe maka ndị nke ka batalụ na ndị nke ka na-abata n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ha adafiena. Aka m bụ chairman tata na Kano East and West ndị ọhanze dibias. Ọ bụ ofe ọkwa m jide ya. Abịakwa n'ihe gbasara sekuriti, aka m bụkwa ofe onye ejikwa ihe gbasara security advisor to Ishigwe Neighborhood Watch. Ihe ndị ọzọ m jiche dịka aka ji ọfọ na mpaghara nke ụmụnna nke m, ọ bụcha ụmụ obere ihe obodo ka ji wee chọọ m mma. Mụnwa bụkwa aka ji ọfọ bụ nke ndị obodo. Mbọchị m chiri ọzọ ka ndị obodo bịakwalụ wee chibekwa m ya bụ echichi dịka eze omenala na Ugbawka. Ihe o ji dị otu ahụ bụ na ha achọpụtago na onye asala ile na onye dị mbụ were na-alụ ọrụ dịka mmụọ si wee nye ntụziaka abụghị onye ga-atụ asị na ọ bụ ịchọ ka ya rite ụwa n'ụlọ site na ime ihe na-ezighị ezi na ihe ama eweta udo n'obodo. Ihe a ka bụcha ụmụ obele ọkwa nke mmadụ ibe m na-echere anya sị na ọ ga-adị mma, agbanyeghị na ọ bụghị m nwa kachasị wee ka nka kịta. Udo dịkwara unu.